Igbo ndị ọma njem ọ na-asị m nke onye chi ya zelu na ụzọ a ka m mee vidio abịa gbaa aja mme nke bụ abịa levuọlụ wit katapila biko na ya alụnụ m aka taa ga alụnụ m Ned Nwokolo na ọ dịkwa ka ndị ozili ọrụ abịago n'afelu afọ nge ị na-ege ntị ọ dị ka ndị ozili ọrụ abịagokwa n'afe abịago lụọ ya gbaa ya okwute nna ahụ n'afelu ọkwa ya ka nsị na ọka ngwa ị nwekwa idea na ife dị otu a na-eme ọlọ mmadụ bụ local gọọmenti chairman a na-enye ya ego allocation ebe a ihe a bụ the only road lead from west to east ife anụnwa bụ the only road lead from west to east na a na-agba ibu ngwaafịa na-abata ngwaafịa na-ana ụzọ anụnwa udu mmiri mmadụ ama ngadi ebe a ga bịagodu na udo okwute dị na express federal road bịagodu negodu na federal road ka ihe mmadụ mee unu n'obodo a ihe a bụ na ihe ọ ya bụ ije n'obodo ndị ọcha ọ dị duty sometimes na-asị kezie ọlụ unu ọ na-abụziri unu amazi ọlụ unu ịghọta ụdị ife afọ ọ na-ada enye unu ego ka ọ na gị na-ada eme na elu federal road the only road lead from west to east amalụ m na ife a ma ife emere anyị eme ọ bụrụ na ị na-anya keke ebe a ịgba keke ya ebe a 1 week ị nọ na mekanik 2 weeks ebe a bụ the most better place n'ụzọ anụnwa biko nta gị alụ na mụ Ned Nwokolo na taa gị alụ m Sheriff na ọ dị ka ndị enyere ọrụ a gbagokwa aja gbafelu udu mmiri ada aga ebe a aga na mgbada ebe eni bụ n'ogo area so biko asị unu eli n'ego nwomienunu sita gị alụ ma Minister of Work Dave Umar this is the only road lead from west to east so ụzọ a ka esi anaba anyị dọta adịpụrụ ebe anụnwa ọkwa efu aba udu mmiri ndị mmadụ na-anọ ebe a 3 days 4 days ndị na-ele mkpụrụ osisi na-anọ ebe a mkpụrụ osisi fe emebisia udu mmiri ada aga ebe anụnwa aga amara m na wọta ihe na-ekwu ụzọ a dị very bad so ofu ụzọ anụnwa nwere ụzọ ọzọ olesi m iche ịba flight maọbụ iche ịgba mmiri nekwa udu mmiri ka ọ na-abịa amara m ka ndị mmadụ si eme onweghị na-etinyelu n'anya na biznes na just rụọ ọrụ na the primary thing just lugodu n'ụzọ ọnụ na-ada afụ ka ndị ọcha si eme nke fa anyị makwa na onwere ebe ọ gbara anyị na ndị ọcha lugodu ụzọ ka ọ na-ego ada apụta ego ndị produce a na akwụsị na ịnafịasị ọdịyo driver fatu ego ka fa were ego fa wee lụọ ya ọkpakpa na tata bụ Monday ọ bụ na taa Tuesday maka Monday bụ sit at home ọ bụ na Tuesday nna ahụ Dalunu ọ bụ na Tuesday ebe anyị ma ngadi aga na mgbada ebe eni na nweta mgbada ebe eni so biko nta ga alụnụ m Ned Nwokolo mepide put ka na-etinye fia na arụ Dalunu